the distributor, but we know that nobody, you know, balls and retailers. Or that won't be one of our marketers. Mekona they call 080-382-65618. How much computers? Be back of every supermarket and realization joint the way they near you. Oh yeah, Mekona put up for body. How about the computers? Oh yeah, oh, how about the computers? Adema ekwakwala amabala ayabata kponkwa n'oge Kpakpando oge ha ji akwalite omenala n'ụzọ preach ọ bụ ebe a ka anyị ji asụsụ Igbo anyị isi nkịta ga-apụ iche maka na ọ bụ ihe metụtara ndị mmadụ maka na emirikite nọ na-ata afọ dị iche iche a na-ebogasị ya anọgide ebo ya ndị mmadụ anọgide ebo ya mmụọ anọgide ụfọdụ agaghị ama ebe ihe na-esi eme ha ya mere isiokwu nkịta ji mie enyi kpọọ ndị otu ga-esi ha hapịa n'akara na kpọm n'itoolu ya na Solid FM ebe anyị nọ wee na-eti eti isiokwu anyị bụ ikpe mmụọ ma ọ bụ ikpe mmụọ nakwa ịta afụfụ mmụọ ihe nke a na-agbado ụkwụ bụ na ewe ndị si na anọcha n'ụwa na ewere ebe a ga-eji kpe ikpe ụfọdụ si na ụfọdụ nọrị n'ụwa ka ụfọdụ ga-anọ wee taa afụfụ ha na ewere ebe ọzọ ha ga-eji kpe ikpe na ihe onye metara o jiri isi ya buru ọta afụ ya ụfọdụ wee na-asị na ikpe dịara mmụọ maọbụ chi maọbụ chukwu wee mesịa ikpe eji kpe ikpe anyị wee chọọ ịghọta ọ bụ mmadụ na-eme na-ata ndị mmadụ afụ na ha mesịa maọbụ mee ihe ha mere n'iji maatụ ewe ndị ga-anọ n'ụwa a ha na-eme ihe ha na-eme ozu ori ejide ya eje n'ụlọ ikpe maka na ewegasịrị iwu ji obodo maọbụ nsọ ala iwu ndị obodo ahụ kwekọrịtara na ọ bụ ihe a ga-eme onye ọbụla were ihe na-abụghị nke ya eji ebe ahụ eje taa onye ahụ afọ wike ụfọdụ atụọ ya ahụ mkpọrọ ewe ndị na-apịa ụtarị ewe ndị na-emecha chụpụ onye ahụ n'obodo mana nke ahụ bụ ịta afụ a na-afụ onye tara onye ahụ afụ kedụkwanụ maka ndị na-abụ ha eme ha na-eme ihe niile emecha ihe niile anọgide asị na onye ahụ dobiere nwụọ maọbụ na ọ nọgidere pụọ ala ọ na-ekwugheri amaghị ihe na-eme ya ụfọdụ nọgide asị na o jibu ego na ya amaghị ihe mere ego wee fuo o wee ike ọ bụrụ na ụfọdụ bụ ndị ọ bụ nwunye mmadụ ka ha na-esote eso anọgide bute ofu ihe nwa ihe akpọchie anọgide ejide ya mee ya ọ na-afụgheri ma ọ bụ ibe ọbụla ọ tinyela aka ihe ahụ o mere mmadụ a na-eme ya ụmụ ihe dịgasị iche iche na ya ga-atụ ya ebe ọnụ maka na anyị were ofu onye ndị ụgbọ ọka ji etu ọnụ ndị Nkanu East jikwala ya etu ọnụ maka na ọ ma ihe mmiri emi n'ihe gbasara mmụọ ọ bụ oke dibịa ọ bụ eze omenala na ụgbọ ọka ama ya dịka okwu dịrị weze mana ọ bụ ọzọ chi mere eze omenala na ụgbọ ọka oke dibịa ka anyị nọ ya nọ n'ụbọchị nke taa ọzọ kene ndị Igbo mụrụ m ekenekwe m unu a sị ya dịkwala oke eke mmadụ n'oke afọ Okonkwo na Okorie ụbọchị taa dịkwala unu mma ise anyị nọkwa ebe a Obiora kene ndị Igbo bụ Igbo ekene a sị na ezu ka ahụ eri udene ya atụtụ ngịga ya dịla anyị mma ise ọ dị mma
anyị ga-agbapụ ọsọ ozugbo ọzọ isiokwu anyị bụ ihe gbasara mmụọ, ikpe mmụọ ma ọ bụ ịta afụfụ mmụọ. Biko ị ga-akọtụgodola anyị, ọ bụ eziokwu na mmụọ na-ata ndị mmadụ afụ ka mmadụ na-asị ya nọcha ihe niile ọ ga-anụ n'ụwa? Maka na enwere ọchịchị n'ụwa, nwekweli ya n'ime mmụọ. Ịbịa n'ụwa a, ndị na-ejide gị na imere ajọ ihe gị afụfụ bụ mmadụ ibe gị. Ịbịa na ana mmụọ, ndị na-ejide gị taa gị afụ na imere ajọ ihe na mmụọ, na ọ bụ na ịbịa mee ya n'ụwa gbanataba ebe ahụ na-akwụbeghị ụgwọ ya bụ mmụọ. Maka na mmadụ nwere ike ịnọ n'ụwa kwụọ ụgwọ njọ o mere ọfụma. Ọ bụrụ na mmadụ zuru oshi bred dịka achịcha bekee, ejide ya kwụọ ya isi duka ọ kwụgo n'ụgwọ njọ o metere ebe a, enweghị mmụọ ọzọ ka ya aga kpebi ya ikpe. Ihe o ji wee gekwaga zuru achịcha nwaanyị na-ele, ọkwụgo ụgwọ ya ebe a. Mana e nwere nke mmadụ na-emete ọya ha akụzi ụgwọ ya ebe a. Ka m weli akịta na mmadụ ga-ebu isi mmadụ na isi kwuru isi. Asị gị na onye a bụ nwaanyị dị ime, igbolu maka na ịbụ onye agha, gbagburu nwaanyị tọgbawolu mma bọpụta nwa n'iru zikọ ya Chukwu. Ihe na-agwa n'igwe na ọ bụ a ga-emekwanụ gị gịnịkwanụ? Ụdị afụfụ anwa bụ na ọ bụrụ na isi ka enene biya onye ahụ ọdọgọmshọn na ọ ya akụcha ụgwọ anwa na nneri arọ, ọ ya akụzi ụdị ụgwọ anwa iji zigo gị na ọ ya nkwari n'ụwa. Ọ nakwukwe ndị ebe aka ya ezikọ ya ka anyị wee nwee ike fụ ntị ya ọfụma. Mana e nwere ihe mgbagwoju anya dị n'ime ya mụ na-achọ ka m lachatụ anyị bụ ndị Igbo ọnụ, maka na ọtụtụ bụ imirikiti makwa n'ihe a na-ekwu, kama na ọ dị ka oge nke ọzọ anyị nwere ọnọkọ dị otu a. Asị gị na oge ụfọdụ na okwu achị ga-ayile akwa eziokwu ewee kpọba ya white lie, o wee gama isi chezie ya bụ ihe ọ bụ ozi ka o si wee kwesị ịdị ka ọ dịzi. Ifuzi ebe eziokwu na okwu asị na-agbakọzie, iwepụzi ya ka ịkpa usoro a na-enyetu nsogbu. Ihe bụ ihe dị iche ebe ahụ bụ ebe luo ebe. Ụfọdụ si na-ewe ọkụ mmụọ dị ebe ya ka a na-agwa gị maka ise mmụọ ọ gbanyere dịka isi wee lụọ aka. Maka onye ka m weli ya na onye metere ihe achinyere ya ukwu elu, isi ya na-akpụ n'ala, ịma na ọ bụghị ezigbo ọnọdụ ka ọ nọ n'ọkụ mmụọ ka ọ nọ ihe anwa. Enweta ihe m na-ekwu, oke afụfụ bụ ọkụ mmụọ ka ọ nọ. Enwere ụdị oke afụ mmadụ ya na ọ n'ụwa ọbụla ọkụ mmụọ ka ọ nọ. Enwere udu mgbu mmadụ ga-anọ n'ime ya dịka na nyanya. Ndị dibịa oyibo onwe ike nechie ya anya sị na ọ kakwa mma ebe ọ bụ na anyị amaghọ ka anyị si wee nyere onye aka, ka amakọla ihe a ga-emere onye a ka ọ ga-ezuo ike na ọ nọ n'ọkụ mmụọ. Nghọta ihe anyị na-ekwu kịta. So ogologo mmadụ ji aba n'ọkụ mmụọ bụrụ ibu, ọ bụghị oge ememụtara ọkụ, ọsọsọ na ememụtara ọkụ mmadụ pịolu n'ime ya bụ na ọ na-ata afụfụ. Ụdị nrịanrịa a emegide onye atagide afụfụ, eburu ya jee n'elu buru ya jee n'ala. Ụdị ahụ bụkwa ụdị afụfụ ọzọ na ikpe ọzọ na ọkụ mmụọ ka ị na-ekwu. Ọkụ mmụọ ka ọ nọ n'ime ya, mana onye a ebidogotaba afụfụ ya ozugbo. Ihe mere onwe ike o ji wee na-atụ ụda afọ ahụ bụ n'aka ndị mmụọ dị ya. O nwere ike ọ bụrụ na ha ji ụzọ anwa na-eme ka ọkụ bineta ụgwọ o ji, maka na ime aji ihe ụgwọ ka iji ime ihe ọma akụkụ ya ikpokọtelu wee nye onwe gị na ezinụlọ gị. Ọ ya mere ọ bụrụ na ị na-eme ihe ọma, iwuriri Igbo na ọ ya epu ome, ọ ya amịta ezi mkpụrụ ahụ, ọ bụ ọsọ gị ya amịchi ya, obodo mụrụ gị ya amịta ya eso wee wọrọ mkpụrụ anwa. Maka a ga na-akpọ gị afa, a na-akpọ ha afa n'ezi ihe na ọ bụrụ na ajọ ihe. Mana ọ bụrụ na ya mụọ gị ga-ebụla ajọ nwa, obodo ahụ ketakwara oke afụfụ ahụ ị na-ata, maka akpọ ajọ nwa na onye a na-aga ekuchi ndị mmadụ na-ezu ochi na-eme nka, akpọ obodo ochi anwa ndị obodo ahụ ihere na na-eme ha. Ya ọ bụrụ epete mmechi ihu, dịka ndị ụgbọ kacha ekwe. O wee bụrụ ya nwanne mmadụ, nke bụ eziokwu dị n'ime ya dịka m onwe m si wee madebe bụ mmụọ na-ata gị afụfụ dịka ogogo ihe ị metelụ, ka ị wee nwee ezi ntụgharị dị n'ime ya
mere omenala ji wee na-agwa gị n'ihe ọbụla onye metere ka ọ dị-ebu n'isi ya enweghị onye kacha mgbaghalụ gị ihe ọbụla ọ bụ nke ọbụla ekwuzughị ụgwọ ya ebe a ngwa ngwa onye anwa na-anwụ akpụchikokwe ya o bido n'isi ebe a taba afụ nke ahụ o metere ọkwụbeghị ụgwọ ya ebe a ọ bụrụ na mmadụ gburu mmadụ ebe a o mechezie nwụọ ọ gabeghị nga ekpebeghị ya ikpe bụ na agbanyegoli ya ndụ mana na origi ya oribeghị ya o melụ nje ada eri ya ị nweghị ike iwogbu ụwa wogbu kama na ihe m na-eme ka anyị mara ọbụna ọ bụghịzi ebe ebe ruo ebe dịka ndị Yalamee ya ji wee tinye ya ekene m unu ọ dị mma ọ bụrụ na ugbu a ka ị gbanyere ekwurekwu gị olu ya ha nụsịrị ugbu a bụ olu eze omenala na Ụgbọka dị na Nkanu East n'obodo Enugu ọ bụ oke dibịa bụkwara ihe gbasara mmụọ doro ya anya ọ bụ ọzọ Chimereze maka na o chizuru echizu o chizugo ihe niile a na-echi n'Ụgbọka ụfọdụ ga-asị na a ga-ajụ ajụjụ n'oge na-adịghị anyị ga-agbapụ ekwentị unu ga-eji wee jụọ ajụjụ n'oge na-adịghị anya mana o nwee ike unu achọzi ịjụ ajụjụ n'osi ebe a pụọ ọ bụ 08032777802 08032777802 maọbụ onyezie mana WhatsApp ọzọ ewe ndị ụfọdụ na-abụ hapụta ha sị na onye ahụ jichara ụwa achụghata ya azụ na ọ rụchebeghị ọrụ ọ bịara ịlụ nke ahụ si na ofu ụdị ụzi ikpe maka na ihe anyị na-ekwu bụ ikpe onye na-ekpe ikpe mmụọ onye na-ata afụ ụfọdụ na-eweta afụ mmụọ ha mana ikpe ugbu a ndị agha na-achụghachi ọ bụ eziokwu na-ewe mmụọ na-achụghachi ndị mmadụ sị na ha emechabeghị ma na-enecha ihe ka ha si mee n'ụwa bie n'ụwa a sị na oge ha ezube ka ha na-achị Igbo na-ege anyị ntị n'onu bụ ndị omenala dị mma chọkwanụla ịma eziokwu a aga m eji obere mmụta m wee mee ka anyị malụ taa na mmụọ na ezumezu mmụọ dị ụzọ ịsatọ ogogo ịsatọ ya bụ izu na-abụ ghọtara ihe m na-ekwu onye nke bụ onye meri ya ite naanị ada akpụ ya ozuzu mmụọ ya nwa bụ okuke na onwe ya a ga-asị gị awụwa wara ihe na ọ bụ okuke kere ihe ya nwa debere ihe ndị ọzọ niile abụ okuke ndị ọzọ mana enweghị onye debere ya and enweghị nwere ike ịbịanwu n'ebe ahụ ọ nọ bụ eso na omepe elu gị ụzọ ịbatanwuo bụ ebe mmụọ gadebe bụ n'ogogo ite naanị mana ezumezu mmụọ gadebere na ịsatọ ahụ nọ n'akara wee luo n'akara dịka eji wee sị gị na onye a nọ na ogogo akwụkwọ dịka kindergarten ndị ma praịmarị ndị ma sekọndịrị taa ka ogogo mmanwa niile si wee dị and ka o si welu dị anwa bụ ka ọchịchị ha si welu na-adị ile onye nke nọ n'ogogo ofu jide ihe onye nke nọ n'ogogo ise nwere ike gbanapụ ihe ha nwe oji onye nke nọ n'ogogo ofu nwere ike kpechie ikpe onye nke nọ n'ogogo ise ekpegiri ikpe anwa na ọ bụghị otu anwa ọ dị ka o kwesịrị ede oyi ha ka m na-eme ka anyị ghọta na ka ọ dị ebe a ka ọ dịkwa n'ime oge ụfọdụ mana m ga-akọwatụ ya ka m si wee mali ya ka o wee nwee ike doo anyị anya ka m were ya kịta na-ejidela ofu onye na-ata amoosu egbuo ya maka na o metara ajọ ihe maka na ejideli ya ma kwetakwa nnọọ ihe ya mere ndị mmadụ were iwe tigbuo ya ọ nwụọ ebuzieli ya hapụzieli ya ndị nwe ya ka a ga nyie ya ebuzieli ya na-erute n'ụlọ nwaanyị anwa binye dịkwa ndụ ọzọ inwe aha nwechi ya azụ ka igbuo nwaanyị ahụ ọzọ ọchụ ka igboro maka na ihe o metelụ iji wee kwụọ ya o wee pụọ na mmadụ e wee fụ na onye anụma na ihe onye a na-alụ dịkwanụ mma kama na o jizi nke a wee chie okwu na ụka n'ebe ọ bụ na o ji ya wee chie okwu na ụka na ọ dịkwanụ maka hapụ ya ka ọ taa afọ na ụka o ji wee chọọ ya bụ na amoosu bụ ihe ọma na-ewe ndị ji amoosu ezigbo ihe ọma ka ọ bụ maka na ike Chukwu a sị na ike niile bụ nke ya ike niile ahụ nwere ihe ha na-alụ enweghị ike ka etrik dịka eji wee kpọọ nwe onye ọcha ji kpọọ ya ka o nwuo n'ụlọ be gị na ọ bụrụ na eriri nke ha na-abụ ezughị oke
oke ahụ bụ na ị ga-afụ nke ojii fụ nke mmemme akpọ ya pozitiv ya bụ ụdọ na-adọta ọkwa a na-enweghị ike ịlụ onwe ya aka na enu anọghọ maka na enu ga-awụ ya mmiri tutu ya na onwe ya enwe ike wepụta akwụkwọ obi wepụta ọtụtụ ihe ndị na-ebe a na-eri ụta ka o si wee dị mee ka eji wee na-agwa gị anya dibịa eji afụ ụzọ obodo gịnị o riri amoosu na o ji wee na-afụ ụzọ na-afụ ihe ndị ọzọ ada afụ a sị gị na iriri ose na-abụ kedu ihe iriri amoosu dibịa ji afụ ụzọ ka ihe eji wee fụnwe mgbọrọgwụ na akpa mara ihe ọ ya emelu onye nyanya mana i were ya were na-agwa mmadụ were ya na-eme ihe ọma ka ị na-eme na mụ ndị mmadụ na-anụ olu mụ na gị amoosu tinyere ya ebe ọ bụla ị nọ na ị na-anụ ime ụlọ ụgbọala ị ga na-anụ ị nọ n'ụlọ elu ị na-anụ olu m enwere ka ihe si wee si n'ikuku na-ekwu ọ dị ekwubi okwu m na gị na-ekwu ebe a ha na-anụ ya mana onye talụ ya bụ ụdị amoosu ahụ bụ ihe debere ya were chọpụta ya o jighị ya emegide mmadụ o jiri enyelụ mmadụ aka mmadụ ga-anọ n'ebe ọ na-arụ ọrụ kịta ọ na-enweta ezigbo amamihe ntụziaka dịka Solid FM ji wee na-enyelụ mba niile aka na-agbasa ozi ọma dị iche iche ihe onye amarọ osi n'aka ya wee mara ya n'ụlọ be ya akpọ ya redio ọkwa ka o si wee dị onye ka eji wee na-asị gị na-enye gị ụdị onyinye a bụ ike chukwu ị ga-eji wee fụba ihe ndị ọzọ ada afụ iji wee nụba ihe ndị ọzọ ada anụ weli ya maka ọdịmma gị na ọdịmma ụwa na ọ bụghị iji wee mekpebe mmadụ arụ na imebe ya na ka iweli ya mekpebe mmadụ arụ wee mebibe ebe nke ị nọ na ị ya ata afụfụ ya ọ dị mma ọ na-alụgone anyị na-ekwu ikpe mmụọ na ịta afụ mmụọ anyị wee dọbiri ya otu a wee banye maka na ọzọ oke dibịa na-ekwu na amoosu bụ dị mma mana ụfọdụ amoosu ji eme ihe ọjọọ na ebe ihe ọma dịka ihe ọjọọ dịkwa ya n'akụkụ dịka ụfọdụ akwụkwọ mkpọ akwụkwọ ejikwa agwọ ọrịa dị iche iche maọbụ na-edozi ya maọbụ na-eri eri na-ewe ka mmadụ ga-esi nwụfee mmiri oke onyebe ya nsogbu o wee bụrụ ya ka anyị na-ekwu ọzọ onye mere ịma na ewe ka mmadụ na-asị mara na ya mere ihe ọjọọ asị na onye a jere bugharịa ya na o bufere ihe afụfụ kwesịrị ịtabụ ihe ya onye ọzọ ndị dibịa anaghị ekwu na ụfọdụ na-abụ dibịa na-agwọrọ ha ụdị ahụ ka ha ghara ịta afụ ka onye ọzọ taa afụfụ ha kwesịrị ịta ewere ndị nwere ike imewe ụdị otu a bụ mee ka mmụọ jeze taa onye ọzọ afụfụ ọ bụ onye ọzọ metara. Ekene m gị ihe a bụ akụkọ iro a na-akọrọ onye ofeke ada afụrụ ụzọ ihe m ji wesi gị na akụkọ iro bụ na ịbịa n'ụwa mmụọ mgbosi izizi a ga-emepe gị anya ịbịa n'ụwa mmụọ ụjọ ga-atụ gị ụjọ onye kere ụwa ga-atụ gị kedu ka ọ ga-esi wee tụ gị ihe niile imelu kemgbe a mụrụ gị dị gị na-arụ edere ya ede na-arụ gị ị ga-afụ ya ndị ọzọ niile na-ene gị ya afụ ihe niile imetere ka iji afụ onwe gị ọbọdụ na-eme onye nọ n'oche nke mbịasị gị ọzọ chimere eze cha ya nwe eze mbọsị dị ụta na imekwenri ihe a eziokwu ka ọ bụrụ ikwete na imehie mba a ga-edi ya na-arụ gị ị na-afụ ya na onwe gị na ohe ahụ imete dị gị na-arụ ọbụọ na mmadụ na-aga ịbịagwa gị ya nke ahụ bụrụ ofu maka oge maka na ebe onye fudebe ka ọ na-ejedebe mana enwe ihe m chọrọ ịtụpentị gị azụ tutu m aza gị ajụjụ a ịjụrụ kịta ịmakara na ose na-abụ n'ọya abụ akala mmụọ kpọmkwem maka eweli ya dịka ndị nke bịalụba anyị maka ya m ji na-ala ike oge ụfọdụ ịlụtụ aka ebe a lụtụ aka ebe a maka na ọtụtụ n'ime anyị amagola akụkọ anwa ndị nke anụ nwe bịara abịa bịakwutela anyị enwere ebe ha dị n'akwụkwọ ha sịrị na ofu nwaanyị ka ofu onye isi bụ ndị wetara okpukperechi ebe a na anyị ndị ọcha fụrụ o wee kọrọ ihe niile melụ na ndụ nwaanyị ahụ nwaanyị a wee tikepụ n'ebe ọ bịara nweta mmiri ebe a na-adọta mmiri n'ala nke a kpọrọ wel o wesi biko ụmụnne m bịakwa na afụbeghị m onye ọzọ ma alụm weluluo ka dị ọkpa na onye abụọzikwa mmadụ ka m na-afụ ndị mmadụ were bịa ozigbo onye ọbụla ozi dịka o si wee kwesị ihe a wee fụrụ ọ na-afụ bụzi awolo mmụọ ka oyi awolo mmụọ maara ihe niile zoro ezo ọ bụrụ na mmadụ abụghị ofeke kpụrụ isi
nwa dibịa na-emegoro n'ọka ya gwọọ ọgwụ ka ya wee wepụ ihe mmadụ metelụ tinye na onye na-enweghị aka ya dị ya ọtaramafọ ahụ mmụọ agaghị ekwe maka na mmụọ fụrụ ihe niile ị na-eme ọ maka na onye bụ nwa amadu amụ gwara gị fụrụ na afụ ihe ọzọ mere o ji wee kwụrụ n'ebe ndị mmadụ na-egbu azụ ha gacha ebe niile ha gara ha afọ ha azụ bute wee pụtazie ike agụgụ ha ka ha rituzie o wee kwụrụ n'ebe ọkụ were anya o ji afụ mmụọ bụ ose na abụ si ha onugwu oke n'ihe a ebe a ha wụọ ya ofu ugboro ka ha wụrụ ya ọ bụghị ịbụa ha wee dọba ya sị na azụ ha jidere chọrọ ịgbawa agụga ha ji ebute azụ ị na-ege ntị ihe m na-ekwu nke ahụ agafee ofu nwa amadu akwa ka ejikwa wee makwa atụ ka ihe gbasara mkpa ego gbalụ ha o wee si ya gaba na mmiri na ha ruo na mmiri na enwere azụ ha ya afụ ha ji na azụ ha agbawa ya ọnụ ha weta ego ha ga ihe ọbụla ha fụ n'ime ọnụ azụ anwa ha were ya wee pụta ihe o ji wee nọrọ wee na-afụ ya bụ na o nwere ose na-abọ ose na-abọ ya agwa gị ihe iri n'abalị gwa gị ihe iji n'akpa gwa gị ihe imerụ ebe ọ bụ na mmụọ nwere ike nyenwu mmadụ ezi ntụziaka mgbọrọgwụ na akpa akwụkwọ o nwere ike rie nwere ike tinye n'anya o wee fụba ụdị ụzọ a ha na onwe ya ha bụ ihe adịghị erizi nri n'afọ ya bụ ọnataluchi ha ga-ezi ka ị ga-eji wee wọrịa aha ya bụ na ihe a niile a na-ekwu na nyeramahịa na onye ọbụla metara ihe na mmụọ ga-ata ya afụfụ. Ga-ata ya afụfụ adawogbo mmụọ nke bụ na ka ha si ekpe ikpe ha ikwuru bụ na onye ọbụla metara ihe o metara na ikpe ha bụ na onye na-ekpe ya na ọ na-adị ya n'ahụ ọ na-adị gị n'arụ gị nwe ga-ejidekwa ọnụ gị welu kwete na nke a abụghị nwere na ọkwa gị nwemere ya kpomkpem ma ndị gaji ta afụfụ ya ọ dị mma ọ bụ oke dibịa eze omenala na ụgbọ ọka Nkanu East na obodo Enugu dibịa ọzọ Chimereze ka anyị na ya na-akparị mana ọ bụ okwu dịrị nwa eze maka na ọ na-ekwu wee kwuchie ike na ọ bụ oche nna ya ka ya nọ na ya ugbu a na ọ bụ ihe nna ya lụrụ ka ya na-alụ ọ bụrụ na abụ o ruo n'ihe miri emi otu ihe gbasara mmụọ anyị je kpọọ ya nọ na mmụọ makwara ihe miri emi n'afọ na ife na-afụkwa na mmụọ ya mere ọzọ ji nọrọ ebe a ọzọ Chimereze ji nọrọ ebe a wee na-akọwagasịrị anyị ikpe na mmụọ nakwa afụfụ ndị mmadụ na-ata site na mmụọ dị iche iche tupu Obiora chọrọ ịjụ ajụjụ mana tupu ọ jụọ ajụjụ ahụ maka na tata anyị ga-achọ ka ndị mmadụ wee sokwara wee jụọ ajụjụ ụfọdụ dị iche iche a chọrọ ịjụ gị mana ọ bụrụ na emesịa na ịkpọtara na okpukpe a batara iwe ike ebugharịzi ọnọdụ ịkpọọ ya na 08032777802 08032777802 ọzọ ịma na ịrụtasịrị aka na ndị omenala bịara abịa ha haziri ya wee tinye ya n'ebe ha ji gbusia ya gbasa ozi ịnọkwụkwa n'ebe a n'oge bịara n'oge gara aga ndị mmadụ jụọ gịnị mere na ihe a niile ebe ndị gboo ebe ọ bụ na erugo ugbu a na ndị dịka unu ahazighị ụmụ usoro a anyị ji efe Chukwu mara mmụọ mara ihe niile tinye n'ebe ndị ụmụ ga na-afụ ya onye tolite ọfụ ya na ndị nke ọzọ dere nke ha tinye n'akwụkwọ ọ bụrụ eziokwu na ndị gboo bidokwa na-ede n'aka ihe na-ede nsibidi na ihe ndị ọzọ mana dịka ọ dị ugbu a ewere mpọ unwa na-agba dịka ndị dibịa ndị isi nọ na dibịa ịhazigasị ọdịnala na ụmụ ihe abara uru tinye n'ebe ndị na-etolite ma ọ bụ ndị ọzọ ga-abịa ga na-afụ ya. Ekelekwe m gị ezi nwafọ Igbo Chizzy ya dịkwala gị na mma ise ihe ajụjụ ị jụrụ bụ eziokwu maka na nke ụnyaa ndị ọhanze bụ ndị otu dibịa na mpaghara nke anyị dịka anyị ji akpụ ya chapta anyị nọchekwala nzukọ ụnyaa ya na nke Ụgbọọka na-atinyekwa ya bụ ihe ọnụ na obere oge na-adịghị anya anyị ga-agbakwutekwa unu wee yọba unu maka na anyị chọziri ibido kụzibezie ihe ka ọtụtụ ihe anyị ka ji aka kịta ya n'ifu n'eri anyị kpamkpam enwe ọtụtụ ihe m onwe m mụtadokwala nnyaa enwe ndị ka mma ka eji akpọnye ọtụtụ mmụọ ọnọdụ na ikuku kwuo okwu amaghị m na ọ ka dị ile ndị aka nọ agadi nwoke na agadi nwaanyị o wee bụ ezigbo ife ịtụnanya welu nye m
ọ bụchara ihe efu bụrụ efu n'ihi na edetu ihe edetu mana ọ bụrụ na Chukwu tinye aka ọma dịka anyị si were na-aga mụ onwe m o dokwenụ m anya na ọ ga-atinye aka maka na ezi abụbọ ka anyị na-akpa n'ihe mere o ji wee dị ka ndị mbụ na ndị egede emeghị ihe anwa bụ na ọ ga-ekwe gị ka ịghọta na ha nwa azọghị isi anaghị ejighị ihe gbasara akala mmụọ ha na ọ ka e wee nwee ihe nrite emeghị ya ka e were kpaa ego mana nwa onye ọcha si mbosi ụwa wee debebe nke ya ka o wee kpaa ego o wee na-edetu ya bụ ihe dị iche ihe ị na-enye mmadụ na-abụghị na iji ya akpa ego enwere ihe iji ya kpọọ ọ ife onye afọ na-ata isi ya kata akwụkwọ a mee ya na ọ ga-ana ide Chizzy na ị kwesịkwara nwere ebe ị ga-enye ya mmadụ na ọkụziere ya mmadụ ka ọ nwee ike duo ebe luo ebe ọ bụ na onye ọbụla bụ onye na-ekwu ume na ụwa ga-anwụrịrị ịba chọpụta na ọtụtụ ha bụ obere ihe ka ha na-akụzinwu n'ihe ha ma tutu ọnwụ ebukwere ha wee gafee ụfọdụ na-esite na ose na agbụrụ dịka gị o si na agbụrụ nke gị o nwee ike ama m na ụmụ gị ụfọdụ ị na-anọkwa ị na-akụziri ha o nwee ike ọ bụrụ na ndị gboo si usoro ahụ ndị nna gị ha si ị na-eneta ya ọ chọọ iweta akwụkwọ nke a ọ bụ na ọ chọrọ ime ihe nke ọzọ ọ kụziere gị ka ewe ka ha si anọgide eburu awọrọ ma ọ bụ mmụọ bunye ụmụ ha na gboo mere na gị nwa na onwe gị bụrụ oche nna gị ahụ ọ bụrụ na ewe ebe o dere gị mana ọ dị ka ọ bụ mmụọ ya bara gị n'ime ewe ka ndị gboo si mmụọ ndị dibịa gboo na-ese abụ ụmụ ha n'ime ọ na-eji abụ ụmụ ha na-ewekwara ya wee na-aga ekelekwa m gị ajụjụ ejụrụ amaka nke bụ eziokwu bụ na na anyị ndị mbụ na ndị egede ede ha akwụkwọ nke a na-afụ anya mana ihe niile imetere bụ na mpaghara nke ịsaa n'ogogo mmụọ bụ ebe anyanwụ chiri eze na ọ bụ ndị kpọrọ ya nwee ike nsị gị na ọ dị 7 petal bụ ebe anyanwụ chiri eze ebe anwa ka ihe niile mmadụ na-eme n'ụwa na ịkpọrọ ya eksperimenti dịka oyibo ji akpụ ya na ka iji wee megide ya o wee gabazie ha acha niile edeli ya ede n'ime mmụọ ada efichi efiche ebe anwa bụ ebe dibịa nwere ike inye mmụọ ya to ụmụaka na ọ bụ onye ọ na-akụziri ọrụ ọkwa na ya bụ ihe anyị kpọrọ oke akwụkwọ ụlọ akwụkwọ a na-akpọ ogboma ụfọdụ kpọrọ ya egboma ihe na-eme ọkwa ịma na ihe Ahora ya no vaya aquí. Y yo. Nah, ya nggak lucu. Gitu kan itu ọzọ ịkọwara iji ụwa na ihe mmụta nna anyị nke kpere igwe ahụ a na-ekpe n'ụlọ ka eme ya n'ụwa dịka esi eme n'eluigwe wee pụta na-arụtazi n'ihe ị na-ekwu dịka esi eme n'eluigwe ahụ bụ na ụdọ ahụ esi ekpe ikpe n'ụwa ahapụzi ya ihe a na-agbagozi ya n'ọkwa n'ime mmụọ bụ igwe ma ọ bụ ọkụ mmụọ
Southeastern Zone and beyond. So, 100.9 FM. We have the tower, but we have the power. This is We're not gonna cuss at you. We're not gonna yell at you. We're just gonna give you the best mix of music that the whole family can agree on. Stress-free radio, 100.9. Giving Taylor Swift a salute. Thank you so much for giving me a chance to win a VMA award. And Kanye West, the boot. But Beyonce had one of the Don't interrupt the lady. We're the station that beats all the competition. We'll cruise as soon as we hear any competition. Some people call us the rock station. You can call us Anamanu. Aya flu. Enebuku. Makana na ya flu pada. Makawadera ayuma. Venasi. Okadre ayile nama. Odema ewuchelu maka nke ahụ ọ bụ na amara na ya na-eme oge ụfọdụ ọ na-abụ ihe mmụọ anọgide akụba ihe a achọ igwe aja arụ ọrụ n'onwe ya oge ụfọdụ mmụọ dị n'ime ha bụ ka o si eme mana nsogbu adị isi nọkwa na kpamkpam maka na anyị na ọzọ Chimereze oke dibịa si ụgbọ ọka wee bịa ka nọkwa ebe a wee na-akọwala ihe gbasara mmụọ ịtafụ mmụọ nakwa ikpe mmụọ Obiora nakwa ebe a ọ na-akọwagasị ihe dị iche iche na ka eti ebu awọrọ mmadụ na ka ndị oke dibịa gboo si enyefe ụmụ ha mmụọ dibịa ka ọkọtọpụ ya tupu obi ọra jụọ ajụjụ ọ chọrọ ịjụ anyị wee gbapụsị ekwentị ka gị onwe gị wee soro wee tie ebezie ya ọnụ. Cheta na abụ m Chizzy Ani ọzọ ekenekwe m unu dịka okwu m kpụ n'ọnụ igwe ọkụ were ume ka o si mee ana m eme ka anyị malụ na ogugo anwa bụ nke agbata asaa n'ọya ma bụ a na-akpọ gị ogboma nke ụfọdụ na-akpọkwa egboma ụtụ ọbụla iji wee kwa n'ugwu na-asụ n'onu mana akwụ ụkwara ọbụla ofu ebe anwa bụ ebe enwere ike isi gị n'ọwụ na akwụkwọ bụrụ ibu mana ụlọ akwụkwọ a bụrụ nnọọ na enwere onye na-akụzi ihe ebe anwa iche kama na ọ bụ ndụ niile onye ọbụla biri o ji wee lụ nwa ihe ọbụla nọ n'eluigwe n'ụwa na o ji wee gwọnwuo mmadụ ọya ma nke mmadụ ji welu gafee aka ihe a niile edere ya ede ọ dị ebe anwa ịbata ha n'ebe anwa ya bụrụ maka ka ịnweta mgbọrọgwụ eji anapụta mmadụ na onwe anyị anaghị atụ ime mgbọrọgwụ a niile ya ebidozigobe gị onwe ha gwakwaghị ka eji eme ya otu a ka ọtụtụ akụrụ uche ka onye ga-akpọbụ ya ahụ ebe mmụọ ọ mmadụ dị ndụ ga-enye gị ihe ị ga-eri anya ga-emepe ọ mmadụ ga-emepe gị ya m ji wee nye gị ezigbo ịma atụ ịma na ị na-ene dịka onyonyo ka o ji wee baa ụba na be anyị kịta na mba ụwa niile a sị gị na mmadụ kwesịrị mmadụ aka n'isi ike baa ya o bido kwuba okwu mmụọ abaa ya arụ ịghọtara ihe ụfọdụ ka anyị ji eme ya n'ala Igbo abụghị ibikwesị mmadụ aka na ite mmadụ mmanụ n'isi ka ndị Igbo ji eme ya kpọmkwem bụ itinye gị ahịhịa n'anya mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-ewere ya chielu gị nri ọ banye gị arụ obido ebe a wee lụbazie ọrụ o mepee gị anwa oge anwa ka ị ya abatazi wee fụbazie ndị mmụọ na-abụghịzi mmadụ bụ ndị kagolu gị wee bie ị na-ajụzi ajụjụ ihe ị chọrọ onye nke maala ụzọ a na-asa gị ya ụta ka ị esi wee na-amụta. Ọ dị mma ọzọ ofu ụbọchị aga m ayọ gị ka ihele anyị ga-akpọta ewe ofu onye n'ụgbọ ọka onu na ya na-arụkwa ọ makwa ihe ya dị m ka oke Chineke ele nke ya bụ mkpa akwụ na mgbọrọgwụ
ọ na-agwa ya okwu wee were ihe a ji alụgasị Pụta ka ọ dị. ọkwa ajụ nwoke ka ọha ka echiri ya Okay. Mba ama onye ukwu. mba ama onye ukwu Mba ama onye ka ajụ nwoke ka ọha mba ajụ nwoke ka ọ ha nwekwelu saịdị nke mana ihe gbasara mmiri ka ọ ma. Ajụ nwoke ka ọra bụ saịdị mmiri. ọ dị mma Onye nke anụnwa bụ uche nna ejim. enwe nke mma maka mkpa akwụkwọ a masịrị Ya ka m na-ekwu. mgbọrọgwụ na mkpa akwụkwọ ọ magazi ihe o ji alụ ọ na-atụrụ anyị uche nna ejim. ọ dị mma ya bụ mba ama onye ukwu. ọ dị mma Obiora na nkenke ka anyị wee gbapụ ekwentị maka oge na-asịzi anyị kwarapụ dịka o si dị ugbu a. Ụmụ Igbo akwadoburu m ịjụ ajụjụ mana ka onye isi nchụaja bụ ọzọ Chimereze kwuchara okwu wee fụ na ihe a na-ekpe n'ekpere a wee sị na ka ọ dị n'ụwa otu o si eme ya n'ụwa tosi ya n'eluigwe n'ụwa bụ ụwa igwe ahụ a na-ekwu bụ mmụọ maka na onye mechie ife o mere n'ụwa ichee na ịgbanarị na ịnaba mmụọ na ya niile n'igwe maka na agbara ọbara n'obe na iyi ata afụfụ ya anyị wee sị ka ụmụ Igbo mara ụnụ na ogwekwe ihe mere a na-eyi eje ojeo n'efu na ọkwanụ igwe ahụ a na-ekwu na ọkụ mma ha na-ekwu bụkwa na mmụọ onye nwa bụ ozu ọma ahụ a na-ekwu okwu ya ọ dị mma nke a gosi na Obiora amụtago ofu ihe na ife ọzọ ọ dị mma anyị ga-agbapụ ekwentị ka ndị chọziri ịjụ ajụjụ jụọ ịta afụfụ na mmụọ nakwa ikpe mmụọ ka ejụjụ ọzọ Chimereze oke dibịa si Ugboka wee bịa akara ekwentị ga-eji wee kpọja wee jụọ ajụjụ bụ 0909 7711009 maọbụ 09023111009 iwekwara ike ịkpọ na 07050791009 ihe oge aha adobere ọkụ o wee bụrụ na mụrụ uche na ya mama na dịka mmụọ gbara Ken bụ oke injinia ọ bịagakpa ya aka mana ndị na-ekwecha n'ife anaghị ekwe ọzọ ga na-enyecha ụmụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ a ga-eji wee na-afụ na ife na-afụ na mmụọ mana ọ bịago mee nke mmụọ nke o ji bụkwara oke dibịa n'onwe ya maka na dibịa dị n'iche n'iche ekele ọrụ eke 09097711009 anyị ekelela gị Ken maka ka isi mee anyị wee batazikwa ozugbo ọ dị ka iwere na okwu anyị afa gị na-ebe iche akpọ ekele gị nne ka imere gwa ya afa gị na-ebe iche akpọ nwanne ngwa iwere ajụjụ nwanne ọ dị mma ọ dị ka ọnụ azị anyị na-ekwu gwa ya afa gị na-ebe isi akpọ Somadị na ogbe agụ ka ị nọ taa ngwa gaa n'iru ekenekwa emu gị ezi nwanne mmadụ omenala ka ọ dịkwa n'ụka ime mmere iwu nke iri Chineke nyere ụmụ Izrel aga na Baịbụl ndị ụka Chineke usoro omenala n'ebe omenala ya ọ dịkwa iwu nke iri agwa kama na nsogbu enwetara na a na-akọwa ndị ọgbara ọhụrụ ha ada aghọtacha mana ihe mere eme ọ dị ka okwu anyị na-ekwu ekwuchita na nsogbu enwe bụ na ndị ụka na-abịa mere ngwa ngwa wee dejie ya n'akwụkwọ ndị nna nna anyị mgbe ahụ amaghị ka enweghị ohere idejie ya mgbe ahụ ọ dịle ka nke niile nna ikwu na ka ọ na redio ọ bụ achị achị mana ihe mere eme onye nsogbu enwere na anyị ebeghị nke anyị n'akwụkwọ daalụ ọ bụ anyị na eze omenala na Ugboka ọzọ Chimereze dibịa okudere nwa eze ka anyị na-akpara bụ anyị na-ekwu maka ndị ịta afụ na mmụọ mana dịka oge si dị nwere ka isi wee ihe mmụọ gbagwoju gị anya maọbụ na ị chọrọ ịmata ihe dị na mmụọ na ọ bụ ka o si eme gị na mmụọ iwereziri ike ịkpọ na oge o ruru mgbe o bugharị ọnọdụ ịkpọ na 08032777802 afa gị na-ebe iche akpọ ekele gị ka m nwere onye nke afa gị na-ebe iche akpọ
ekele gị ndị afa ga-ebe ka isi akpọ nwanne o mgbe Emeka gaa n'iru na-ata na mmụọ onye anwụọ bifo ọba ya n'ụwa nke ọzọ a na-atụ ya onye anwụọ ebe nke ọ na-ana ọ dị m ọzọ ka ịsaza ihe ọ na-ajụ bụ ọ bụ onye anwụọ ka ọ ga-ata ọfụ ọ dị ka ugbu a ka o bido gebe ma ọ bụ ebee ka onye nwụrụ anwụ na-aga ekene m gị m ga-asị na eziokwu nwanne anyị ekene m gị dịka isi wee jụọ ajụjụ ị jụrụ onye nwụrụ anwụ si n'ụwa pụọ na-ana ibe mmụọ bụ ebe o si welu bịa maka na abụọ na-ajụ oge onwe gị bụ onye jụrụ anyị ajụjụ a kedu ebe isi bịa enwe ike ịma ama na mmụọ ka ị nọbụ na ya kemgbe o wee bụrụ ofu a na-ebido n'ụwa asala asụsa wee banye na mmụọ maka mmụọ anụ nwee na-afụkwa na a na-ekwukwe n'okwu ya ibukweni ya na-arụ na ọ bụ na-enye gị ezi ntụziaka ị ga-eji wee ghọta enwere ihe na-eme ka ọbara gị binye chie ike gbuo njenje dị gị n'ime arụ ihe nwa onye ọcha kpọrọ ya bụ enzyme amaghị m ihe a na-akpọ ya n'asụsụ Igbo o nwere akọ na uche nke ya nwee ume nke ya nwere ihe ọ na-eri na-amụ ọmụmụ n'ime arụ gị bụ onye na-ege m ntị mana ị mara oge ọ na-anwụ ị mara oge ọ na-amụ nwa ị mara oge ọ gawara izu ike ihe ahụ niile nọ n'ime gị n'ime arụ abụkwanụ ihe mmụọ ka ọ bụ ihe mere iji wee bụrụ onye bụ tata o wee bụrụ ihe m ji wee nye gị ezi ntụziaka bụ ka ị malụ na ịnụ ụwa anyị fụrụ na mmụọ akpaghọkwa ahụhụ oke nke bụ na ha dị completely far apart ọ na-esi ebe a wee banye ebe a sikwa ebe a wee batakwa ebe a ekene m gị 09097711009 maọbụ 09023111009 ọzọ dibịa ọzọ Chimereze wee saa gị afa gị na-ebe isi akpọ ị nwere afọ Igbo dị ya ngwa jụọ ajụjụ gị ọ bara n'ime ọhịa ondoro ya kụrụ na arụ ọ na-asịrị na onye atọ ka ọ nọ n'ime ọhịa pụta o nweghị mkpa na-amaghị ọ ka nọ ndụ ugbu a ọnọkwa ndụ na ọnwụrụ ọ dị mma anyị bụ ewe onye o nyefere ike a n'aka n'ime ụmụ ya niile na-aga ebe onye ga-adị ndụ na nke ọtụ na ga-adị ndụ mewe ya ọnwụ anọghị onye na-aga adị ndụ ụmụala ya dịrị onwe ebe ka onye a na-echedere ndụ ụlọ aka ya nye ihe anyị dị ugbu bụ gịnị bụ na onye mere na ndị Igbo a na-amụ ya amụ adịghị sambọdụ na onye na-anya nke ọzọ maka oge ịnụrụ ihe o kwuru anọ m ihe o kwuru ọ sị gịnị meziri na nna ya nke ya jere n'ime ọfịa n'ihi ka o si ọ dị ka okwu anyị na-ekwu bụ dịka gị na onwe gị bụ onye nna gị kpara ụdị ike anwa ọ balụ na awọrọ mmụọ wee were ya wee lụọ ọrụ dugo ogo elu ịchọkwa anyị ịlụ wee karịkwa ụdị nna gị ị ka ya erikwa ihe anwa nna gị riri o ji wee fụba ihe anwa ọ fụrụ ụzọ anwa ji wee gwuye elu ya mana onye na-aka amaghị aka nne ya na aka ekpe ya ọ marụ kwesịkwara ịnọ n'okpuru onye nke magolu ọ bụ ọzọ na be anyị ka ọ na-eme ebiala akwụkwọ nke ewetara anyị mmadụ dịka Samuel ewee bugeli ya elikasị na gịnị ọ nọrọ n'aka ya o wee luo ogogo bido wee nụbazi onu mmụọ ahụ wee kpọba ya okwu ekwugo okwu a rie nne ọ bụrụ na ọ nọrọ n'okwu onye gwabara ya na ọbụ ọgọ nwa na-akpọ gị gị esizi onye onu ahụ anyị na-anụ onye nwe m gwaba m okwu na m na-ege gị ntị oge ahụ ka onye nwe ji wee marụ n'ọkwa ya na mmụọ na-akpazi nkata so enweriri steji ọ na-abụla olu enweriri ihe mmadụ dị ndụ ga-agwa gị
ọ ga-abụla ime iwe nọzi ọfụma karịa ka o si wee dịgbuo. Ekene m. Ọ dị ma ịma na ewe oge ị na-ekwu okwu ikwutere wee sị na ewe nna na-apụta ha enyefee ya ewe ihe mkpa akwụkwọ ma ọ bụ ihe a ga-eme emewe ihe ahụ na-afụ ụzọ. Ọkwana ụdị ha bụ ihe ụfọdụ na-eje na-amụta ama m na ọ bụ eziokwu ndị na-abịa amụ na ha mụsa elu oge ha na-amụ ọ na-ewere mepezi onye aha ya mmụọ. Oge ahụ ọ machara aka nne ya na aka ekpe ya ka ihe emepe ya anya. Onye amaghị aka nne ya na aka ekpe ya imepela anya ogbugbu ka ị chọrọ igbu ya. Ogbugbu ị chọrọ igbu ya m na-akọwa bụ na onye na-amaghị ka eji ejide eletrisiti isi ya ga-afọ isi ihe dị ụta ọ ga-akpụrụ aka tinyelụ ihe na-enye ọkụ. Afọ gị na-eme isi akpọ gwa ya afọ gị na-eme isi akpọ. Daalụ, ekele gị ọzọ. Ekelekwe m gị ezi nwanne m. Ebe kwuo nga bee ya nkenke. Ana m ekele unu n'ụzọ pụrụ iche ka unu zụpụta asụsụ Igbo and ihe gbasara maka ndị Igbo. Asụsụ Igbo anago and ihe niile gbasara ndị Igbo na-achị ịgbanaha anyị n'ọzọ. Ntị ka nkele unu ga-adị ka echi na-esi abịa agwa agwa. Ise eboko. Ise. Anyị nwere nke afọ gị na-ebe isi akpọ bee ya nkenke. Gwa ya afọ gị na-ebe isi akpọ sọọla Igbo yele eye. Ọjọ ugo na-abụ ngwa. Ọzọ ugo na-abụ biko bee ya nkenke o. Ekelekwe m gị nwanne mmadụ. Biko ihe m chọrọ ịjụ dịka ihe arụsị ndị obodo nwere ma ọ bụ na mmadụ wetara n'obodo a na-enye ya nri na-arụ ha ọrụ orube ka ndị iche ahụ nwụchara ma ndị ahụ wetara ji arụsị nwụrụ ụmụaka ahụ jiri onwere onye mara ihe a ga-esi n'efe ji arụsị ma ọ mara nri ọ na-eri ji arụsị akọnụcha kensel na-emegidezi ha ihe a ga-agazi ya ka ọ si agabụ ya maka onwe oche adịghị ndị ga-arụsị ihe ka ndị ahụ ga-esi mata ga-esi enye arụsị ahụ ime ka a kọntrol ebe nna ha gudobere n'ihi na enweghị. Ọ dị mma oge na-asịza anyị kwarapụkwarụ na nkenke ọzọ ewekọza ka a ga-ezifụ gị akara ekwentị a ga-eji wee kpọbaza gị maka na oge anyị asụ kwarapụkwarụ ewe obere ihe ga-agwa ya. Obere ihe m ga-agwa gị bụ na gị ọ bụrụ na ịchọ dibịa riri ogboma ọ ga-agwa gị ihe niile eji wee wube ya bụ alụsị gwakwana gị ihe ọ na-asọ gwakwana gị nke ọ na-eri na ka a ga-esi wee mee ya ọka mma. Ọ ya bụ ose na abụọ. Ndị ka esi afụ ọzọ maka oge maka ụfọdụ ga-achọ ịmatagasị ụmụ ihe na-eme ha n'ime mmụọ. Mụnwa bụ ọzọ Chimereze Chianyanweze Abokudilichukwu Nweze na Ụgbọọka. Ha na-afụ m site na ụbọchị wiiki ọ na-ebido na Wenezdee wee luo na mbọchị ụka. Ana m alụ ọrụ kwa mbọchị ahụ mana Mọnde na Tuzdee dịka eji kpọọ ya na ajizi m ya ezu ike enekweta onwe m anya n'ezinụlọ. Onye anwalite na Ụgbọọka olute na afọ dị nso na be m na ọ bụ na ọ kwụsịrị na signboard na ọ bụ na ọ chọrọ ịgba ihe ọgba tum dịka ọkada ọ dị nso na be m. Ekene m unu. Ma ọ bụ ozi kunu si chọba ya ọ bụ nọ n'afọ nwee ike ịkpọ na 08032777802 08032777802 mana WhatsApp bụ na enwe ya. Ọ ga-adịrị onye ọbụla mana o nwere ike ijizie na ndị na-egecha jee na Kpakpando TV na YouTube n'olu ebe ahụ unu sonyere anyị na subscribe ka unu wee na-afụ jụọ ajụjụ wee sokwara ọzọ wee fụkwa ka ọsọ zido ese ije na Kpakpando TV na YouTube. Ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị ma ibugharị ọnọdụ ugbo anyị laa afịa wee banyezie n'oge oziọma Ejiofor maka na akara dụtọ ya tata onye ibe ya ata. Cheta na abụ m Chizzy Ani jeze soro m na Facebook soro Chizzy Ani na Facebook ma Kpakpando TV na Facebook ma na YouTube. Ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị ma wee na-asị ka ọ dị n'o ọzọ